ndị be anyị ife nọ na-ewu omenala na Christianity, omenala na ụka. Ụlọ enega anya fụ na etu o sizi adị n'ala Igbo site n'ife mere ọfụ a Matias na Ebuka Obi mana ọha ebe a ka anyị achọghị ikwufe gbasara Matias na Ebuka Obi kịta, mana anyị chọrọ ịghọta kedu ife mere ndị be anyị ejighịzi chụọ ụka, kedu ife mere ndị dị eso ụka ji wee na-eso ụka. N'ịkọwatara ụnụ ife gbasara ife a, anyị chọrọ ka anyị kpọọ onu nwanne anyị nwoke Dr Stanley Ezenwa. Nkwara ife okwuru gbasara ife a, geenụ ntị ka ụnụ mụta. Nwekwa ife nwere ịtụnye n'okwu a, ọ na-adịkwanụ mkpa. Nne m ndị nkata ụmụ Igbo, with my training and learning, let me summarize ya argument ila anyị na-eme ebe a for all these years about ụka or no ụka. Can summarize ya as a doctor of theology and philosophy, Dr. Stanley Ezenwa choose. I'm stamping my name on this particular day, in this particular information na-enye tata. Ebutere oke ebute na be anyị, ndị be anyị abịa batala ụka, ndị asị ha bata wee bali ime test ya bụ ụka ọtọ ha ụtọ, ha wee nọtọrọ. Mgbe ndị butere ụka labara, mgbe ndị ọcha labara, ndị be anyị ọnọdụ ka onye kpọbatala ụlọ enye ya ni ka o rie, oricha nri ọtọ ya ụtọ, nri agwụgo. Onye nwaanyị buru nri lere bịa la n'ebe anwa, ọnọdụ ka ebe, for example, ebe ndị mmadụ agbakọta eri nri, some people abịa, some people adịrị abịa, then ndị bịa na-erichazie nri atọ ha ụtọ, nwaanyị lere nri asịla ya erechago buru iti akọla, ha wee sịa mba ya ji esite ọzọ. Nwaanyị alabagokwa, nri agwụgokwa, onwezikwa eji ha ịlaba be ha, ma ha sị nwaanyị ha ya esite ọzọ. Ụtụtụ echi ha bịakwa bịa ribe nri atọ kụzie ha. Nwaanyị na-esi nri asị na ya esichala ya alabagoro ike adị ozi ya. Gịnị meziri? Ndị na-ewe bezikwa were aka ha wee na-ezikwala ụlọ na wee na-esiri wee na-erizi. Ọ ihe mere n'ala Igbo, ụmụnne m, ihe a na-agwụ n'obodo the summary. Onweghị onye nkụzi, no teacher ga-akụziri ụnụ ya etu a si wee kụziri ụnụ ya tata l'ụwa niile Chineke nna kere. Ebutere ya ụka ebutere, anyị etesi ya ọtọ anyị ụtọ, anyị wee nọtọrọ. Iwelezi abanye si ya jelo kata atọ ọjụli ya ga-eje ụka. Ama m ụmụnne papa m ndị lụgasịrị dị ọgọ mmụọ bekatara akwalila be di ha jejelarị ụka. Mpa m bụ katkist, ọ bekata ọbịala akụ agwa nwanne nwoke bịala di m ekwe ka nje ụka. Papa m asị ya kpụrụ di gị bịa, kpụrụ di ya bịa. Di ya sị nwoke nwunye gị sọ ya eje ụka, si ya jebe, ya agwala ya jebe, ya ejiwa ya aka, ikpe nwere ruola be gị, ya jebe, ya hapụ ya ka ya jebe. Ntu aka ha ntele esi webachụ ka eme ha mmiri chukwu from A to Z. Ụmụaka dị ọnachara 80 to 90 years na-agọ mmụ eri ụwa ha niile jụla ha na-eje ụka, ha chọrọ ma Christian CWO cloth. Tu aka si ejesi ụka, ndị dị ha mecha tọgasị ejebe ụka. Ọnwụ ihe a na-akpọ amaala lụmọdra, ndị a na-akpọ ndị amaala abụdị ọkpọkọrọpị dị na nzere ọzọ bụ ndị na-ata isi ọkụkọ. Ha jeele hapụ ya na abasị ụka, onwe ha esi ha jee otu ebe ibia ebe onye nke ọzọ jela meeting of social n'ebe ahụ ọja banki ya. Etu aka amaala ụmụdala esi ejulu ụka, amaala ihe ala niile, tu aka si ebasị ụka. Nwanne m ọnwụ ha fọsra nke a bụ nke na-emela this 50-60 years ago. Ndị ọcha alagokwa 100 years ago adịkwa ama. So n'ihe mere bụ na ndị be anyị ebutere anyị ụka ebutere good, mana ihe anyị bịazi test ya ọtọkwuru anyị anọ ezie. So na nke anyị nọ na-abụzie nke ndị ọcha butere anyị, nke a bụ nke anyị jizi aka anyị wee tinye onwe anyị ka anyị nọ n'ụlọ ụka tata. That is what you did difficult ịkpọpụtazi ya nọ na nke ya tata, maka nke ahụ ndị ọcha butere, ndị ọcha akụzichala laa ịchọzi alabe gị, mana ikwezi alabe gị nọtozila ụlọ ụka. Ọ ya ka anyị nọzi ihe atata welezi arụ ụlọ ụka nke anyị wele ejele ihu wele abanye mmụọ nwa tata. Ọdịba ahụ ya bụ eze nwaanyị ma ndị naịt ọgbaghọtabe katkis be nna m si nna m ya chọrọ ka nwunye mee mmiri chukwu. Anyị nwere ike ime ala mọne mas. Papa mas nwaanyị eme mmiri chukwu mọne mas. Ebụkwa eze nwaanyị laba anyị, ebụkwa dibịa. N'ime abalị ya kwa aka nna ga anọkwa ya nna m ya akpọte papa m onye nkụzi ya chọrọ ka ya nwunye ya mee baptizim. Nwere ike ime ala ụlọ ụka ya bụ iwuli ya nọ nga asị ya na ọ bụghị iwu ịmụghara ya ji amụ nwa gị la mmiri chukwu, ọ bụla otozu etozu ọbịa mụọ nwa la mmiri chukwu. Ndị ya chọrọ ka ọ mee baptizim. Ọkwa onye ọgọ mmụọ, ọkwa onye eze nwa, ọkwa onye ọdịnala, mana ụmụ ya niile abịakwa mee ha baptizim. My brother, afọ m ihe niile. Nna m bụ the oldest catechist Onitsha Diocese and the Nnewi Diocese.
ya the longest South catechist esi Ezenwa ebe ọbụla eji ya agwa gị ya. So ihe na gbasara ụka ma ndị niile o kụziri akwụkwọ mechaa bụrụ priest bụ bishop they consult him every day. For me bụcha catechist anwa ihe gbasara ụka, he was a classroom teacher wee bịa bụrụ ọkpara ukwu obodo. So ha dị m n'ụmụaka fụ were afọ ị na aba wefude wee ruo nke ụbọchị ya. Ihe a gwa gị bụ the truth. Ụka ndị ọcha butere agwụgo, ndị ọcha alago, nke anyị nọbụ nke anyịzi ya ka anyị ji echiziri onwe anyị echiri ụlọ ụka na control ya by ourselves. So onwe ga-agwa gị the truth a ka ịra isi na ndị ọcha buteziri ụka, ndị ọcha ebutego ụka ha alago, ịchọzie na hapụzi ụka laba onwezi ekwere ala na onye ọbụla kwuchiziri ụlọ ụka maka ọsọ ọ na-atụzi anyị ụtọ aka ji another place ọ nyere anyị ife. Chukwu gozie anyị n'aha Jizọs, amen. Daalụ. ndị be anyị na-anụ nanụ asị na nyanwụ nne ịtọrọ ụtọ ewee gwe nwaanyị siri nne butekwa ya ụbọchị ọzọ. Ụfọdụ asịkwa na nyanwụ nne ịtọrọ ụtọ ewee gbajekwa na restọrantị ebe a na-ele nri ahụ ka egolokwa ya ọzọ. Etu nwanne anyị nwoke si wee kọwa nyanwụ na akụziri ha nkụzi nke ndị ụka, ha wee sị hei na nkụzi amaka, biko kụzikwara anyị ya ọzọ, anyị chọkwara ịnị ọzọ. Ụfọdụ zokpuru ezokpu jekwa ka ha jee mụta ya na nzuzoro. O nwere ife njụrụ ndị na-agba mgbasị gbasalụ na-enyere anyị ife ụka n'ike. O nwere ife njụrụ ha nsị ha ndị ọcha ọkwado si obodo oyibo bịa ebe a sọsọ ka ha wee lewe anyị ụka ka emechaa alụ ewesị anyị na ụka kele ife melụ. Ekwetaghị m na ndị ọcha ya akwado si obodo oyibo ka ife ebumnobi ha wụrụ sọsọ ịbịa bunye anyị ụka ebe a. Nna eche na o nwere ife ọzọ ha bịara ime ịtụtụkọ ife ọzọ gasị, mana ha mechaziri sịkwa anyị nekwa na okwukwe anyị ụnọ chọrọ. Ọ maka ndị na-asị na emere anyị ya n'ike, ife ha mere n'ike wee nala anyị ife anyị nwegasịrị. Ka ndị ọcha bịa na kele ife ndị be anyị kwesịrị ime. Ọ na ịchọghị ife ebunyelego ibupụkwa. Etu nsi wee fụ ya kịta ma ị na-ekpe ụka ma ị na-eme ife omenala o sizi go n'obi. Onye ọ na-atọpụtara etopụta nwere ike ịhọrọ ụzọ ọ chọrọ. Etu a ka anyị esi dịka ntị ekwu egbebe ugoberu nke si n'ibe ya ebe nke akwa ya. Etu o si wee dozi kịta awụ ụzọ chi chọrọ ikpere ka ihe ekpere, mmadụ ya gwa nke ihe ekpere. Isi na ị chọrọ ichi ya azụ na omenala nke ma isikwa na ị chọrọ ị na-ekpelu ụka. Afọ ọkwam ya na ụka na omenala na-agba mgba. Ọkwa na ụfọdụ ndị aghọtaghị ụka emelụ ha omenala, mana ị na-anya n'ife niile ịmalụ nke dị mma ịhọlụ. Ebe a ka ntị ka mpịachi okwu a. Afọ m bụ Azụka Oje, onye nkwa n'okwu unu nụrụ onye ewu Dr Stanley Ezenwa, onye Ihiala. Mgbe ebe a ka anyị na-ahapụ na ya.